ezo ọbata ojineke echi nke ya aga oge Olise Chukwu ga-eji aga anyị si na ndebe mmadụ ka ndebe ego oge ojele nwanne ogbe mmadụ adịghị ala ụlọ n'elu baịsikụl ị ga-ama atụmarị ya na mgbe anyị nyarụ gị nwanne snapping akwa ka ege ntị na oge ojele egbe ọta dị egwu na mana ọ dị gị egwu sija oge ojele ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị ọta ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị egwu abụ ndụmọdụ ka ndị bịa ụmụnne ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị ife ji nwekwo ya bụ okwu ya ka n'ebe nnu ụmụ Igbo n'ụlọ n'ụmụ Naijiria bịa n'ụlọ n'ụmụ ụmụ ewe egwu ma n'ebe ụgbọalịlị ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego mgbu ahụ mgbu mmanwụ biko na-etinye ụmụnne ekwekwe mgbu mmanwụ biko na-etinye ebole ekwe oluka ga-edebe ego ka nje nwedebe nwanne m ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu oluka ga-edebe ego ka nje nwedebe nwanne m nụ ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu ma nwa agụ ga-arọ igbudu alele onye anyị na-abịa n'egwu a obele nwa Nwachukwu ma wela tọ Bobby nwanne m Bobby mmanwụ na-agba nnu Bobby nwa mama n'ebe nna ịsalịa isiolu ka ị ga-edebe ego nụ ka ị nwee jede mụbụ mmanwụ Bobby nwa mama isiolu ka ị ga-edebe ego nụ ka ije nwede mụbụ mmanwụ Bobby nwa mama kenebe nnalụ ka ikene nnalụ Bobby nwanne nwanne m Nwachukwu nwanne Chukwu ma wela tọ nwamịata na mọyọma na nwa bụ ka isi ụwa gị ọkọchi Lagos ka ịbịa achụ ego n'Bobby odogwudala obele nwa na-emesi ifike bụ nwanne m kwana ezo Bobby mmanwụ na-akpọnye kenebe ndị nnalụ ka ikene Bobby nwa mama Bobby olu ka ị ga-edebe ego nụ ka ị nwee jupụta nwanne gị nụ ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu ọ na-abụ asị ezuka ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ennalụ nwanne m Nwachukwu ma wela tọ nwamịata nwanne m na nwa bụ ka isi eje Lagos ka ịbịa achụ ego gị ennalụ nwanne m ebele nke bụ nwa ife melite nwanne m mmiri akọnya Bobby odogwu Bobby nwanne m anyị si mmiri ata na ma awụla Bobby ijebe n'ọdụ mma nwanne m nụ ịnaba n'ọdụ mma anyị si ojije gị egbune gị ụfọdụ na gị egbune gị Bobby nwa mama famasi gị na-atụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego Bobby nwa mama kenebe nna alụ ka anyị kenebe Bobby mmanwụ na Bobby nwa mama
eze ọgọ jedenu onye nwe egwu anyị na-ekele enelu Ochukwuma ala azọ nwamị asaa na mmụ akwụkwọ isi eze na Lagos ka ibi achụ ego business pharmacy na-ekele isi na ndebe mmadụ ka ndebe ego onye ọma nnalụ nwanne m nụ Chukwu na ya lụghị nwanne m obi mmanwụ na-akpọ ego onye ọma bụ mmanwụ ego ndebe mmadụ ka ndebe ego nụ isi na kenelụ gị nụ nke si na-enwe akụ praivo ezi ọmụ praivo obi nke si na-enwe akụ nwa praivo na mmịatị ana onye ọma nke si na nwanne m nụ nwa praivo mmanwụ na-akpọ ya n'egwu a ele onye egwu onye m egwu olu ka ị ga-edebe ego nụ ka ije nwedebe nwanne gị nụ ego na-agwụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu praivo esi na kenelụ gị nụ ya bụ nwanne gị ya bụ edochite nwanne gị nwanne azụ ke na ndebe mmadụ ka ndebe ego esi na nwa aka nwanne m ma nwebe ego praivo nwanne m nụ unu ma pụta ọzọ nụ ọmụ enwe ego praivo nwakọ biko kenele m Bobby obele nwa na-emesiri ike anyị si meela tana mazụ anwụla ma nwe ọzọ o ele oji menụ ụgbọala nke si na nwakọ nke si na kenele gị ezi ọhịa aka gị Ikechukwu Nwachukwu icon big ya bụ ezi ọhịgo nwamị asaa na Ikechukwu nwanne m nụ Ikechukwu Nwachukwu nụ icon big nwanne m privacy na nkene ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ya bụ Ikechukwu Nwachukwu icon mmanwụ na wenụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo bịa n'ụlọ ọnụ ụmụnne Naijiria bịa n'ụlọ ọnụ Afrịka bịa n'ụlọ ọnụ Yoruba bịa n'ụlọ ọnụ ma webe ego ya oge ochede annelu Nwachukwu ma wee lazọ esi na nkenele gị Nnamdị Anakweze akwụnyele nna na mmụ ọba akụ Nnamdị nwanne m nụ nwa Anakweze nwanne m nụmekene onye ọma Nnamdị nwanne m nụ nwa Anakweze onye ọma nụmekene akwụnyele nna Bobby nwa mama esi na kenele Emmanuel Udoba Papa Chinoso ya na Fachioma ọ gaala ekene yo ọgọjele ya nna iru Igwebike ejigre na mmịata na business farmers Lagos and the Awka branch esi na kene odozi akụ ya Adaobi Emma Udoba ilu ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Emmanuel Udoba Chinoso ngemo Fachioma Bobby si nkele yo Bobby nwa mama Bobby obele nwe nna bịala egwu na ndebe mmadụ ka ndebe ego onye ọma mụ Bobby nwa mama Bobby omogo nwa mama ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego egwu aka ndị bịa Bobby nwa mama esi na kenele gị
Chunoso Emmanuel gọvanọ n'ọmụma Imo steeti Amnelobobi ọ sị na nkene yo Chunoso Yoma mụrụ nwa Emmanuel nwanne gọvanọ n'ọmụma Imo steeti Bobi si kene gị nwe ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego onye nwanne lụ nwanne nwata ụkwụ ma wela zọ ndụ ọ bụ na ndị atanụ ebe ahụ ka isi eje nwanne m Lagos oke ịbịa atụ aka ife menite nwanne m ma mmiri akọnya mmiri atana mmadụ ahụla Bobi odogwu Bobi ife isi mere m ọgọ nwanne m si anyị akọnarị na ebe ọdụ Chukwu gọrọ ya n'elu ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego egwu ahụ bụ ndụmọdụ obere ya ọzọ adị egwu nwanne mana ọ dị ka egwu ị ga-amasị Maria nyarọ gị na anyị ji egwu a wee na-ekene Uchenna Dumaka Ogbuefi Jaja na Lagos branch mekene Uchenna nwanne m ne Uchenna Dumaka nụ Uchenna mmanwụ na-akpọ Bobi si kene nụ ya bụ nnalụ nwanne m na ndebe mmadụ ka ndebe ego nụ Olukige debe ego nụ jewe ndebe nwanne ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Bobi ka nna abịala egwu a Bobi si kene gị Uchenna Dumaka nụ ndị Igbo Ogbuefi Jaja nwanne m Lagos branch ọma ọkọ ejide tija nwanne ị ga-amatị Maria ọ na-amasị ya n'elu basikụ na bes ma ị nyarọ gị dị na snapet nwanne akwa ga-ege ntị adịkwa nwoke adịrịrị ibudu eto ọkọ jede onye ọma Nnamdị Belenu Nnamdị nwanne kwenu nke Igbo jembe nwelo nwamịata na ọna business pharmacy onye ọma ọkọ jede Bobi nwa mama esi na nkele gị Nnamdị anekwe ojembe nwelo nwamịata na business pharmacy Lagos branch mekele yo ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego wawa ka ndebe nụ mụ ahwalele ka ndebe je mkpu abụ mkpu mmanwụ biko na-etinye dada mkpu abụ mkpu mmanwụ ekwekwe mmanwụ na-agụ egwu ekwekwe ọkọ jede onye ọma Chinedu Chiego Chinwoba nwamịata na mkpayama odogwu n'India ịgbajakwa aka Igbo odogwu n'India ụfọdụ ijele India je nata luseba bụ gbalaka nata ma gị ijele ibulike nata ịbịala otu ụmụnne gị ịgbajakwa aka ike n'India mmele donet nwa nkịta oele ochedeze gị gbajakwa aka biko kene nwa bụ nwanne na bụ ụcha nwanne m nwa bụchala aka na lụrụ ya ọrụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego nwa bụ ezi ọnụ ọcha bọfịa fụrụ agụ kedu maka Sochi obere nwanyị egbe ọkọ jede onye ọma mba mara nwanne m nwa mmụọba ndị bụ Ojuju nwanne m ike bi n'oke nwanne m ma ọ na-akpọ Ojuju nwa Igbo onye ọma mba mara nwanne m nwa mmụọba nụ ndị bụ Ojuju nwanne m ike bi n'oke odogwo ezi ọhịa na ị ga-adịrị m omena wasa izi ọhịa na ị ga-adịrị mba mara m ọba Ojuju ike bi n'oke mekele
isi na nkele ezi odozi akụ Uchechukwu Mbamale ya na ezi nwa gị Onyinye-Chukwu Mbamale ekene azịkwa Chikeluo Maọba owo bụ isi ije owo dada ya na Madam Benedict Maọba kelezikwa Friday Maọba ojuju si na nlote unu Mbamale nwanne m ndebe mmadụ ka ndebe ego egwu aka na-akpale ojuju Igbo ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego mmụ Igbo ka na-akpanụ olu ka ị ga-edebe ego nụ jewedewa nwanne gị n'ego na-agwụ agụ mmadụ na-ebike ka ọ dị n'ụwa ụmụnne elojibenụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọgwụba ahụ adịbe okwute Jizọs ọ ga-ala olulu isi na nlọta ere ezi oli akụke Chukwu nọ ya na ya bụ tobe Chukwu sodi eme atụ n'ebuka ka isi nwanyị ọ dị ka eji eme ọnụ mmachi amaka egwu isi na nka n'elu gị nụ nwanne m okoye nwanne ndebe mmadụ ka ndebe ego sọmpere igwe ezi ọmụ ị ga-adị esi m nka n'elu gị nụ ka nke n'elu go atone nwanne gị nụ mampas biko jize ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọ dị ka nna abịala ebe ọmụnụ obele nwa na-emesiri ike bọbi ndebe n'ukwu kele abịa nna nụ aikene bọbi mama aikene bọbi ọnụma aikene bọbi ibi ije chere anya ọcha akọnarị n'ahịa ifi ije chụ ọcha akọnarị n'ahịa obi nwa mama ifi ije mọgụ akọnarị eze mọgụ ifi ije mọgụ akọnarị n'ahịa mana ezo ojije gị ya bụ ewele ọ na-abụ asị ọ naghị ga abụ ewele ezu ka ojije gị ga abụ ezinụlọ elojimanụ na ọ ga-abụ ife mara mma mmiri odido ga dị n'ime nụ mmiri bụ ndụ nwanne mmiri ga-eji eme ọkụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale aka dị ya nwanne nke ndụ mmanwụ na-akpọ gị umekole nụnụ egwu a na-atụ ite nke na-eti nwachale mgbịrịgba mmadụ na-ezi na-atụ egwu anyị mmọnwụ tie mmọnwụ n'okwu adịghị oke ka na-eti nwachale aka dịle anyị si na mkpume ekolu n'elu egwu a na-atụ ite tie mmọnwụ okwu a na-adị ya na ebe esi ọkụ ojede anyị arụ gị adị na nke n'elu gị nụ tọnda nwanne gị nuho ya bụ ebu igwe nụ tọnda nwanne gị nwanne mmadụ ya bụchie nwanne Jaki nwanne gị onye ọma Jaki nwanne gị Jaki nwanne gị nwanne lọsịn Chukwu ozi ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale papa chiemeyo chigemerigo nyaka iji bụla arọ n'ụba arọ oke ikuku na-emeli gị irenụ mkpu ahụ mgbu mmanwụ ekwekwe ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego egwu abụ ndụmọdụ ka ndị bịa nụ onye ọbụla bịa n'ụlọ ọrụ mee olu ka nke debe ego nụ ka nje nwedebe nwanne m nụ na ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-eme ụwa ọgọ jede asọtọrị kedewa asọtọrị sida nwanne ị ga-ama atụmarị a ọgọ jede ọ nabasa anụkwu obole nwanne m nụ nwa
amaneke mwibe wambole ngibo kola onama anuko kola ma ndabe manu kandebe gonu ndabe manu kandebe go gibo amande wanem amande chi wanem barista mangana yo amande chi barista wamweza na koko zeda dalo wanem ayaba chibugari oyoma mawekele ndebe manu kandebe gonu chamba wa mama chamba mauna wene walele kandebe ndebe manu kandebe gonu ndebe manu kandebe go chamba zi wanem chamba mata we gonu wena ta chamba piano we balano lo wazono oko chimata mutako ela wo chamba wanem mona ego wana chamba biko kenelo mu manuge badi meet oyoma mauna gwene andebe maro kandebe go badi mauna wona badi gebe panugo no mamu wado mama badi mo onye di kokuta mamu aloza ngebu mutagwabule ngebu mobule ya di kokuta no chura ego oya di kokuta mamu aloza mekene chido wana kwano chura aloke chido wana kwigwe chido benu chido wana kwano wana kwigwe telefon saloke uji kanetu zigeno ona base eje ona ba yaki usabege managa chido benu wana keke ya okeke na kwa idoko ngemu wana ba chono chukelo elokeno ndebe mmadụ ka ndebe go no ndebe mmadụ ka ndebe go egwu abụ mmadụ ka jibano mmiri ndebe nwanne olu ka nga ndebe go no ande nwe ndebe nwanne m ego na-agwọ ahụ mmadụ na-ebike nka ọ na-enu ọkụ jebe onye kachi nwa m nọ nge bụ Adam nwanyị biko lote chukwu ike ya bụ ọkpala Chibuike nwa biko lote nwanne ya bụ onye aka ụwa nwa dị n'aka chukwu kele ụwa bunye me ye mu chua ye mu chukwu okeme ọkọchi me ye mu Iga mati Maria Barije nwanne m no oya miata nwanne m nwanne Taiwo Chukwu ozegi nwanne Taiwo ekene Chukwu ji n'ọfọ nwanne m no Chukwu gozie gị nwanne m ọfọ mma na kweme ọfọ ba adijeri osede anagwate moyo ramoda iko kere konja yama konja bi iko kere mondo motive one na kweno wani kechugo ake wando ike melonu chiri wa mona kweno no so weze lenu ike na Lagos State landlord one do na lage one no so weze chugo zekyo ndebe mmadụ ka ndebe go onye wa mama kelebenu nnado aike onye mamu obi wa mama eze ọmọgọ nwanne m ọmụ abụ aka oyame orezi alụmụ